isi ije mmadụ n'ụwa physically bụ ime ka ebe a dị mma karịa otu ọ dị ya bịakwute ya. Isi ije mmadụ n'ụwa spiritually bụ ka o tozuo oke ịnọnyere ndị bụ chi n'ala mmụọ, ndị ichie anyị, ọya ogo kachasị elu ihe mmadụ ji na-abịa ụwa. Mgbe ndị nna anyị jụkwara ndị nna nna anyị ha nna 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 anyị mgboro ole ka mmadụ na-alụ ụwa, ha sọ ugboro 7, ha tụọ ya elu sị ụwa m ụwa 7. Onye Igbo ọbụla mana ihe ọbụla dị 7 n'ala Igbo ngọzi dị ya n'ime. Ọ bụrụ na ọ ji gba 7 ịma ihe ọ pụtara, ahịa be nna m ọ ụzọ 7 ka esi aba ya n'ime. Biko isiokwu m n'ụbọchị nke taa bụ ọnwa nke anyị nọ n'ime ya. Aha ọnwa n'Igbo, aha ọnwa n'Igbo bụ ọnwa anyanwụ. Anyanwụ anya na-anwụ anwụ. Ọnwa nke na-akpọ June n'okwu bekee. Ọnwa metụtara maka ọnwa m bịara ụwa. Mgbe a mụrụ m iwere ntị onye Igbo obi onye Igbo ọnwa m lọrọ ụwa. Biko aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mmanụ uwe. Ọnwa anyanwụ, onye ọbụla bụ onye Igbo nghere ihe ndị Igbo gwara ya, mana mmadụ anaghị anwụ anwụ n'ọwụ ọ ga-ezutu ike ya lọgharịakwa ụwa dịka onye Igbo. Ya wụ ihe nna anyị gwara anyị. Ihe nna anyị gwara anyị ọ dị n'oke mkpa karịa nke nwa bekee gwara anyị. Biko ya wụ ọnwa ọhụụ anyị ga-agụchara ka aka itinye ọfọ. A sị m na ọ ga-adịrị Igbo la mma. Ọnwa nke gị ma mma, ọ bụ ọnwa ma ya agaghị. Ma ọ bụghị ma onye Igbo ọ kọrọ akụkọ ya dịka onye Igbo mara onwe ya. Onwe otu ihe si adịrị Igbo la mma. Igbe aka ikpe mepe ikpe ụmụ ọkụkọ. Onye Igbo mata kwete kpenye kpere na Chineke abụghị ọbịa ala Igbo, ọ dị oke mkpa. Ọ gwara anyị ma mere otu a ka anyị ga-esi mma ala Igbo ka ala Igbo dịrị anyị na mma.